Akụkọ nke onye ọrụ ugbo na ụmụ ya ndị ikom. N'otu obere obodo, otu onye ọrụ ugbo kpuru ìsì na ụmụ ya nwoke atọ bi. N'agbanyeghị nkwarụ ya, ọ rụsiri ọrụ ike iji gboo mkpa ezinụlọ ya. Otu ụbọchị, ọ kpọrọ ụmụ ya ndị ikom sị, "Ana m eme agadi na-adịghị ike ugbu a. Achọrọ m inye unu ihe nketa pụrụ iche." O wee nye nwoke ọbụla osisi, sị, "Tijie mkpanaka ndị a n'otu n'otu." Nwa nke ọbụla n'ime ha na-agbaji osisi ha ngwa ngwa. Mgbe ahụ, onye ọrụ ugbo kwuru, "Ugbu a, kekọta osisi ndị ahụ ma gbalịa ịkụji ha." Ha enweghị ike ịgbaji osisi ekpokọtara ọnụ. Onye ọrụ ugbo ahụ mụmụrụ ọnụ ọchị wee sị, "Ijikọrọ ọnụ bụ ịdị ike. Echefula na ịdị n'otu na imekọ ihe ọnụ bụ ihe kachasị ike." Ụmụ ha mụtara ihe bara uru n'ụbọchị ahụ. Ha na-arụkọ ọrụ ọnụ, na-enyere ibe ha aka, ma goo ndị ọrụ ugbo na-eme nke ọma, na-elekọta nna ha na ala ha. Nkuzi omume: ịdị n'otu na ịrụkọ ọrụ ọnụ dị mkpa maka ịga nke ọma. Nkwado ezinụlọ na obodo dị mkpa. Anyị nwere ike imeri ihe ịma aka ọbụla. Akụkọ a na-egosi mkpa ọ dị ịdị n'otu, imekọ ihe ọnụ, na nkwado ezinụlọ, na-akụzi nkụzi bara uru.